Wee ihe chọpụtara n'ezinụlọ ya ihe dịka gịnị ị na-akọwa na ụmụ mkpọtụ a na-eme n'anya sị na idere anụsị m na-anụkwa nwanne m nwaanyị mana aghọtarazi ihe n'ime echọkwara m ọsọ m na kedu ife unu ka na-eme ebe a kemgbe ụtụtụ kedu ife unu na-eme kemgbe ụtụtụ kama unu ya ba n'ụlọ mee ife dị mkpa unu anọghị ebe a na-aghọgbu onwe unu na aza ezi ma na-asịrị ka unu na-akụ ọ ka m kwere unu ụtụtụ ọma unu anya na ụlọ ụlọ jee chọọ ife dị mkpa mee baara onwe unu ụlọ nwa agbọghọ pụta ọ na-akụ asịrị bụrụ ọgwụ ọma nlele ụnụ si akwa Tochukwu ya soro mgbe egwu na mbụ onye nye gị ikikere ije bụrụ ọkwa webe ndosile kịta anyị na-asịzi na mụ bịa solu gị gbaa na mụ bịa solu gị bụ ọkwa mana ọ dị m ka Chukwu nye egwu n'ezinụlọ unu ihe mme sọsọ na nsị gị bịa solu mgbe egwu onye ka iji akpalili m bịa nwoke m si ebe a pụọ si ebe a pụọ ọsọ ime ogo na na-eri ife ị na-emetụ nwaanyị chọ ka mma gị ya ị kara ele m anya agwụnsị ogwugwu ebekuo gị ị na-ejere m ozi obi ndụ ebe ị nọ ekwubie m okwu n'isi Pọl nwanne nwoke na nwunye ekwubie m okwu tijiri ha n'udu a Pọl gị na nwunye ife ọbụla m kwuru unu ya na-eme nsi nọ ya nọ na anọ nsi unu kwụrụ ọtọ na akwụrụ ọtọ nsi ndị na anụrụ edi na nna ụbọchị taa ekwubie nye agwụnsị ụbọchị eke orie afọ nkwọ ife kwukwuru ya na-eme you sow, you shall reap. Tragedy be forced. If you throw ball on the wall, oh, it must surely come back to you. Oh, ebe a ka ọ na-ararụ ụra. Ihe ebe ahụ, ihe ebe a bịa gotere ihe na-apịa m. Ị na-abụ ihe m na-ekwu, Chinedu. Ewo, ogini, Chinedu, no, hey, no, ogini, no, Chibu, hey,
wepụ aka na mpụ nje ọbụla nwere ụgwọ emeli ala na-asọ akwụchiri n'ibe gị ụzọ oyime megide na nwanne gị sere aka gị na njọ wepụ aka na mpụ nje ọbụla nwere ụgwọ mkpụrụ onye ọbụla gụrụ n'ụwa na o nwere ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ oyime wepụ aka na njọ iwe ụmụ mmụọ nọ na-egbu mgbuo iwe ụmụ mmụọ nọ na-afụ ụfụ ụgbọọlụ mmehie bụ ọnwụ oyimu wepụ aka na njọ oyimu welunu ya nwayọ ikote iwe ụmụ mmụọ Chim, ihe niile anyị emere mma ebe ka nsogbu si bido Chibo Chinedu nwe m bịakwutenụ nne gị ike agwụgwọ m hei ogiri ka m mere onye ka m mejọrọ Chimo onye ka m mejọ kwelụrụ Chinyere ọ ka mma na ị gwara anyị eziokwu maka ọ bụrụ na ị gwara anyị eziokwu ilezi anya gaa hụ na ụmụnna gị na ebe a nọọ nwanne di gị ka anyị bụ ọ ka mma na ị gwara anyị eziokwu maka ọ bụrụ na ị gwara anyị eziokwu a na-ejekwe n'obi arụsị marakwa ịma ihe ọ bụ. Chinyere ọ ka m na-egwa anyị eziokwu maka na ịgwa anyị eziokwu ụmụnna anyị bụ ụmụnna na ndị di gị atụ alụ mara etu a ga-esi wee mee ife a ọ ghara inye gị nsogbu mana anyị chọpụta na ị na-asị asị wee ruo n'okwu arụsị ọkwa ọnwụ kom onye nwa ya pụta ọzọ ọ ka nsi fụ ya o nwunye anyị ọ ka mma na ị gwara anyị nke bụ eziokwu ka e were ehihie chụọ eghe ojii ka abalị ghere eji maka anwa chọpụta na ihe kwuru n'imere ihe ọkwa ọnwụ ekwuchakwa m ka ọ dị nnọọ. Nna ya ọ dị ihe mere ke ka m mesi gbuo nwa m otu nwa nwoke m nwere kedu ka m mesi mee nke a mechipụ ọnụ Chinye atụ m gị echi lee gị lekwa ọnwụ gị enweghị ihe ọzọ ga-ebeghị ihe a okwu anyị na-ekwu ebe a ọ na-arụsị ihe eji ekwu ihe a bụ na nwa a na-ekwu okwu ya bụ nwa anyị onye a bụkwana nwanne anyị nwoke ọkwa na ha ji kpọga ebe a ị ga-asịkwa agwakwara gị agwa ndị isi biko ana m ayọ na ayọ ka anyị ji ịnụ nwaanyị wee so ihe a ekwetọghị m na nwunye anyị ga-egbu otu nwa onwe
Uchegonụ ka oke ekwu okwu. Ọmaka anyị hapụrụ gị bịa ebe a. Ibe anyị, okweronu. Ka ihe ọzọzi anyị ga-eme. Arụsịnụ. Ọkwa ịfụ na ụmụnna m ajụcha anaghị. Ha ajụcha anaghị ka ikwuo nke bụ eziokwu. Eziokwu ekwere oge okwukwu. Ọ bụrụ ofe onye na-amụ nwa. Mbadụ. Ndị a niile n'ebe a ha nwee mụnwa nwe ha nwee nwa. Kpamkpam ekwuchakwanụ. Ọnwụ nne mmanwụ na-agụ arụ dike arụ ọbụla agụ anyị ga-ejezikwo ogbu onye mbochi ndụ na-agụ ya ọkwakọ wedụla anyị na mma n'ọgwụ ibe kwulu ka a na-eme mekwanụ ụzọ mekwanụ ka o wedụla anyị mma ọkpọlegbu ekpolegbu eke arụ ọbụla agụ mmanwụ na-agụ arụ ana na-agba ịgba na-atachi ngọ ogbu onye mgbe ndị na-agụ ya ndị be anyị dịka omenala be anyị si wee dị ọ ga-aṅụ iyi site n'ọkụ ogbugbu eji aṅụ iyi be anyị ọ bụrụ ka esi eme ọ bụrụ na ọ ṅụsịa ya bụ iyi wee dị ndụ tupu chi efo ịmanụ na aka ya dị ọcha mana ọ bụrụ na ọ nwụọ ịmanụ na aka ya dịrị ọcha ọ bụrụ ka esi eme nwanyị ọkwa ịdụ na njikere ịṅụ iyi eye adị m njikere nwanne m nwoke mụkwa anya ọkwa ịmụ ihe ọ pụtara ihe ị chọrọ ime ma ihe ọ pụtara ara ọbụla ego ka anyị jebezi ọgụ be mmụọ ka anyị jebezi ọgụ be mmụọ ogwugwu nne ka anyị jebezi enu ọkpọkọ wee dịkwanụ mma ka anyị si eme ogbu onye mgbasi ndụ na-agụ ya agụ mmanwụ na-agụ arọ dike arọ na-agụ mmanwụ na-agụ arọ bekene ọgwụ onye mgbasi ndụ na-agụ ya bekene ka ijebezie atakata abụọ nwezi oru mmanwụ na mma eri bekee arọbụrụ ego udo dịka ọgụlidozielu ka anyị jebezie n'ọgụ be mmụọ mmanwụ na-agụ arọ dike ogbu onye mbosi na-agụ ya ogwugwu dike ite eji isi eke akụ mgbawara ụgbọ ụkpaka na-agba n'ọkọchị n'elu m ife a m ga-akwụ ụgwọ ọfụma enyi nwoke ọ bụrụ ọkwanụ na maghị emenwe ife ị na-ayọ m mana ịma nnọọ siri ike m ga-enye gị nnukwute ego m ga-enye gị 500,000 naira melu nya chelu ka mbịa isi 500,000 naira m ga-enye gị 500,000 naira nye gị ofu ana 500,000 n'ofu ana onye ka m bụzi onye ka ụkpaka bụ ọmụnwa bụ ụkpaka na-agba n'udu mmiri gbazie nkịtị nya
buluzie n'obi na ife niile alụsigo ọmụgwọ ahụ ụkpaka bulu n'obi n'ọlụgo ite eji esi oke 500,000 ama n'ihi emelu nya emesighị emesi ọyị m ka ịbụ emesi ya na ka akọ ka esi weme ogwugwu na-anụ gị ife okwulu mmanwụ hei akwụchiri n'ibe gị ụzọ oyime megide ne nwanne gị sere aka gị na njọ ibu m ọbatago ibu m anọkwa m na vileji kịta nwanne m nwoke ọnwụ nwunye gị a na-ewute ohinne ọ na-ewutekwa m mana nke ka ewute m bụ ntu isi eme agwago m gị jee chọọ nwaanyị na mma agwụta ego anyị nụrụ nwaanyị ihe gbu onwe ịfụgo na aka nwunye gị adụrụ ọcha n'amụnsu ka ọ bụ na ịnwagburu nwa nwoke ọ na-agba ọ bụrụ na ọ bụrụ amụnsu ọ nwụọ ịmakwa ebe ha jere n'oyi ka ha ji enwe chọrọ nwaanyị ọzọ dịghị mma ya ọbụla na ọmụnwa chọta ma eweta ego ka ha n'ụlọ onye anọgo m ifekwu aga m atụgharị uche n'ime ya kama na ịgwa gị nke bụ eziokwu ife na-elikarị m nne na-arụ kịta bụ maka ụmụaka ifugo n'otu esi gbuo onye ibi mma na ka onye ibi si wee ze mmegbu ife na-eri m nne na-arụ bụ otu mmesi wee zụ ha ọkacha ada m nwaanyị bụ Adaobi amanụ ma nwa otu ị ga-esi wee nyere m aka ọ bụrụ na ọ ịkpọ ya wee nnaba ka ebidogodi na nke ya a na-aga n'ụmalụkwa otu a ga-esi wee mee mmadụ abụọ ndị ọzọ fọrọ nke a bụgodi nke na-eli m ezigbo nri na-arụ kịta ife men bụ na ọkwefula Adaobi na-agbago Lagos onye so nna mma eje ka m kwụọrị ụgwọ akwụkwọ ebe ọ bụla ọ chọrọ igudebenu ọ chọgodo iji mahadum mma kwụrụ ụgwọ akwụkwọ o nweta asambodo kara aka ndị ọzọ ụmụ ndị ọzọ fụ ọnụ ọnwa agụrụ ọnwa izu ụka ewuta mụ na ego nni ịghọtago mana ihe ka m mkpa bụ na ị achọta nwaanyị ka ọ na-ebighị mmiri ọkụ n'ukwu n'ọkwanụ nwoke ka ịbụ efu nke ikwugoje kịta na Adaobi ya eso iwe o ya eso m na igbopụgoro ya mkpa nke a ya mmemmegode ezetugode m o ya eso m na mmadụ na-ezitekwuru gị ego ka o wee nyere aka azụ ụmụaka na-aba mana ị ya achọrọ nwaanyị nụọ ọ wụrụ nri na ime nnọọ ka agụ mana nwanne m nwaanyị ụmụ ihe na-esogbu oge ọwụrụ ihe na-esogbu ka efe chọrọgodi si m ka m jụọ ọ pụtara na mama gburu nwanne anyị nwoke Nkechi ife ụkwan mama ọzọkwa ọnụ na-achọpụta hụ
na ọ nwụrụ ka ọ nwụchara ihe ya. Nkechi, ọ dị nnọọ ka ihe ahụ ọ nwụrụ na o nwe ihe tiri n'ihe ahụ. Ihe kekwana otu nne ga-esi gbuo ofu nwa nwoke ya egbuo ya. Mba, ọ bụrụ eziokwu. Ime onye m kacha atụ ụta bụ nna anyị kwedịrị ka o mesị ife ahụ aka. Eziokwu ya nwa onye m kacha atụ ụta ihe niile mere. Biko akpọzikwana daa ya aka. Akpọzikwana ya ọzọ. Chewapụ ọsịsọ nye ka ọ dị. Ekwuwe ya n'okwu ọsị gịnị? Isi na ide adịsị gị ngwa ọsịsọ ya rụọ ọrụ ọsịsọ mana ime otu si eme ihe nye ka ọ dị. Ọ na-egbu m oge ebe a? Emegodi ife a ihe mgbe anyị ga-ebu ụzọ anyị ruru ala na-akpọ nna anyị bụsị ya ọdụ jụọ ya ezigbo ajụjụ. Ekwesịrị ka anyị jụọ ihe anyị ga-eme ka anyị rụọ ọrụ ka anyị nabata mgbe ka ọ dị. Papa, nna anyị. Mana ikuku si na ndị abịa unu anọrọ ya nụ ọsọ mụ nọ gachi ikuku a na-anata n'okpuru manga. Ikuku atakwara ezigbo ụtọ. Nna anyị rigokwa n'ebe kwanụ unu anọrọ ya keka mesi wele. Hey! Kezi? Onwe fero. Ị na-atụka. Ọsụsọ m nwefe iwechasịra ife nne. O nwere ife nlụlụ ọsụsọ m alụlụ ọrụ. Ma gụwa Nkechi owere fero. Cherekwa o. O nwere ihe onye alụ ka onye na-ekwu eziokwu n'ime unu. Kinigodo aka anyị. Ndị aka anyị kepụta aka anyị. Ka onye ji ọgwụ a wee bata. Onye ji mma bata. Ndị nwa. Ka rapụ aka ka fụ onye ukwu unu. Ka fụ ukwu unu. Ka fụ nke gị. Ma ife eme. Ama m na nwere onye melụ arụ. Unu ụlọ n'ọlụ ọbụma. Nsogbu adịrọ unu nche alụrụ ọlụ nnọọ. Nsogbu adịrọ nna. Mana nna anyị, o nwere ife anyị ga-achọkwa ka anyị jụọ ọnụ gị, anyị amarakwa ma iwu ọ ga-ewe gị. O ji onye ihe ọnụ ọrụ ihe gbasara ezinụlọ. Ejụọ onye ya okwu ada nọ n'afọ ajọ njọ. Ejụọ ya ọ bụrụ nke mmechi iwe wee sa. Ewelu m iwe saa ya ọ bụrụ nke mmechi obi aṅụrị sa. Ewelu m ya aṅụrị saa ya. Nsogbu adịrọ ọnụ. Ka ife mekwa iji kwado ụmụnne gị ka ha gbuo nne anyị. Ebee ka ajụjụ nke a si? Ihe a ọ nzukọ unu mere eme? Ya unu ite omere na nzukọ na unu jecha ugbo wee bata unu ewee kpọgide m n'obe maka ife unu bere ebe a bụ ka gị ka unu kpọgide m n'obe mana ka m gwa gị nne unu gburu nwa m nwoke bụ nwanne unu nwoke dịka omenala ya sikwanụ wee dị onye kwafuru ọbara a ga-akwafukwa ọbara nke ya. Mana papa, anyị niile mana mama abụghị onye na-egbu mmadụ. Ka eko ya esi egbu nwa nke ya? Afọ m na nke unu na-epugo nke unu wee kaa ọfụma unu na-achọzi ife efe nke unu wee kaa ọfụma unu na-achọzi ife efe maka afọ m ya bụ nke unu egbubinataghị obere unu ga-efe efe nke mere unu nwere ọnụ ịbịa ma ama aka ọkwa gwabụgo gị Nkechi agwụgo gị si gị na ọnụ nkapị anyị nwe ma ebenataghị ya ife melụ nkapị ga-eme gị. Papa, ọ bụla ọkụ na anyị na-amaghị aka n'ihu mana anyị na-eme ka ị mata na mama ya abụrụ onye na-egbu mmadụ. Ọ ga-egbu mmadụ. Mechie ọnụ ọsọ gị kwenta dobi gee ntị gị nwe ịfụrụ ị na-aba n'ụlọ
sụchasịa akwa ya ọfụma itinye ya na-akpa ya maka iso nwanne m nwoke na Lagos mụ na ya na-agba akpa gị ya ị ga-esi ya wee na Lagos na-ege ntị ka m gwa gị ị ga-esi ya wee naba Lagos mụ na ya akpago kwego m nkwenye ya ga-azụ gị n'ụlọ akwụkwọ maka anyị ncha nọrọ ebe a nke unu makwu ili nne bụ ọgụ na mgba ya bụrụzie otu mma esi wee zụ unu n'akwụkwọ ebe nwanne m nwoke kwegoro nkwa na ya ga-azụ gị n'akwụkwọ si bidogode ebe a ka amazi otu a ga-esi wee mee unu ị ga-esi ya na Lagos gaanụ ntị ọfụma ịfụrụ nke a m kwuru bụ ekwucha ọgwụ onwe ihe na-eme gị n'isi ọya unu bazie n'ime ụlọ bịa ọsọ bịa were mma wenye mma ebe ọsọ onwe ihe na-eme gị n'isi nnekwanụ m anya ka efe mere ụmụaka ha bịa nnọọ jikọ aka wee chọọ otu ha ga-esi were ose wee tiela m na ụtaba mma kpọ n'imi maka otu m si efe ụmụaka amala ife eme otu imi ha dị kịta ụmụaka ga-akpọ ụtaba ọfụma mana ọmụ abụ nna ha anụ gba aja ọsọ agba ya aja akụ aga m ama otu mmesi wee so ya maka afọ m na awụsa nọfachi bata ọka aga m ife ahụ eme Pọl nwanne m pụta ịgbakwa na ụzọ eteka Lagos akwara agbakọta akwụsị erie nri ebe ka Adaobi nọ Adaobi mana mụ na gị kpara ife akọwara nga ọfụma ọkwa ịkpara ya akọwara nga ọfụma na-ege m ntị ọkwanụ maka ọdịmma gị nakwa ọdịmma ezinụlọ dịka o si kwe m na nkwa na ọ bụrụ na arụ ebe na ọ ga-emete gị ọfụma dunyekwa gị ijebe akwụkwọ fichaa ya mmiri ị ga-ese were Adaobi ọkwanụ ka ọ dịle gị mma ọkwanụ iruo Lagos etinye gị n'ụlọ akwụkwọ ebe ọ bụla ị chọrọ ịgụ ruo agụ ya iji dọkịta asambodo ịbata n'obodo ịchake elu ya akpọrọ uje Lagos awụgharị ịchake gbasapụ ihu dịkwa ka ọ na-eme ihe Pọl ka anyị biri ka m Pọl ọkụ ntara aka ka nna onye mana gị na-atakwụzi ukwu ahụ onye na-aka ịmara onwekwanye ebe a na-atụrụ ya egwu ya ịghọtago oluo toolugo skuulu dị mma eti ihe osoro ibe chake ihe mmadụ ama m na otu isi kwe nkwa n'otu a ka ọ mmadụ na-ezitekwu gị na ndị nke ọzọ ego nri oluo akwụchiri n'ibe gị ụzọ oyime megide ne nwanne gị sere aka gị na njọ wepụ aka na mpụ njọ ọbụla nwere ụgwọ mkpụrụ onye ọbụla gụrụ n'ụwa na o nwere ụgwọ ọlụ mmehie Chiamaka bịa ka ịbụ onye gị o esisigo ka onye nye gị ike ịkpọ m afọ otu a ị na-apụ ala ozugbo ezinụ ndo hapụwa ka m butere gị ndị agwụkwa gị
eziokwu arụ ajọka m oyi arụ jụrụ m ezigbo oyi. Papa, kedu ikwu ife ọnụkwa? Kemgbe a nwanne nwoke ji kpọrọ Adaobi jebe ọlụ oyibo na Lagos, akarọ m n'ozi ya nwebe mgbọsọ ọnọkata wee kpọọ m n'ekwentị mkpụkwana ya akpọ ọmanga amụrụ m ụdọ dịkwa m ọnụdị adịrọ. Papa, ọkwa gwara gị na nwanne gị nwoke ahụ bụ ajọ mmadụ mana unu ekwetaghị. Efugonya m Nkechi ekwuzikwana ife ahụ ọzọ. Mechie ọnụ Daa ọzọ. abụlakwa ajọ mmadụ. Gwa ya ka mama ọ ga-anụ. ngwanụ ebe si na ọ bụrụ ajọ mmadụ kpọọ ya ka ị malụ ka nwa gị nwaanyị mee mụ apụọ. Nkechi na chebe ọsọ. Ọ dịka onwe ife na-eme n'isi. Ọ dịka ụbụrụ gị lerele ka ọ lerele. Kekwantị ka m gwa gị nke a ga-abụ ikpeazụ mmụọ abụ nna gị ga na-ekwu okwu isi otu a wee saa m okwu onwe ife na-eme n'isi ka mfụfụ dị ihe ọzọ mbọsọ ọbụla ị meghere ọnụ na-ekwu okwu ijiri otu a wee saa m okwu mbọsị a ka m ga-egosi gị na ịmụọ nwa nwere ọnụ nkakwụ iwelu mma benata ya ọnụ anwa ka ife mere nkakwụ ghara ime nwa Papa, mechie ọnụ ọzọ. Na-ebu okwu ihe dị mgbe na-ebu Oriakụ, obi bụ nsọ aṅụrị ya matara ndị ikpọ ụta mmanya ka anyị ṅụrịkwa anụ ifuru n'afọ dị n'azụ be anyị luchalụ nnukwu a na-afụlụ eka ise ebidogo m ọrụ na ya agwụgwọ ha bụba ala gwakwanụ onye a na-anya ụgbọala ebu simenti eji alụ ụlọ ka o buda ya ga-abanye ọrụ ya na Ifeọma mere na ọ dịkwara ka ya akwakọ iko ọrụ ọ ya adịla anyị mma Eke, Orie, Afọ, Nkwọ ihe ọma ya na-eme kedu ife ọ bụ ndị okwuchukwu ọ teela m bịara obodo a ikwere nna m nkwa na anyị bata n'obodo a ị ga-enye m nkwado ka m gaa gụọ akwụkwọ na mahadum. Adaobi kedu ife bụ oge ọbụla na-achọ ka m nwere obi aṅụrị ma ọ ife ọma melu m na-enwe obi aṅụrị Ọ na-etinye akpa asịsa. Iburu akpa asịsa bata gbara ike iwe nwebe m kedu ife ọ bụ kedu ife mmelu emere ife ọjọọ na-akpọta Lagos kedu ife mmelu Adaobi na mkpu na mma akpọga ụlọ akwụkwọ kpọjere ebe ọbụla ị chọrọ ịgụ akwụkwọ ụdị ọbụla ofe m kwuru mana ahụ one ka ị nọgụ ịnọkarịgo ọnwa na abụ n'ụlọ a nye ọ bụrụkwa na ọ bụ ike ị bịara ịgbọ m ka m gosi ka esi azụ afịa iyi anọ ahụ ịsaa o wee bụrụ ọnwa na abụ ka ị nọrọ wee bịa ịjụ mụ ebe m kwuru na mma akpọga onye ka ị bụ nna m o ji ego nwa kpọrọ nataba ka ntị ka ngwa ahụ ife kpọtara n'ụlọ a ka ị na-enyere nwunye m aka na-azachasị ife dị aṅa ma afere Adaobi ọrụ gị n'ụlọ a bụ ịga na-azachasị ebe niile ịza ime ụlọ ịpụta zaa ezi niile kpọkọrọ akwa ụmụ m niile sụchasị anya ọ na-enwu ka ụgbana ịnụ ka si wee kwu nna gwa ya jire ntị ya aka na o nwere ife na-eme jire ntị ya aka ọsọ ịpụta ụtụtụ zachasịa ụlọ niile zachasịa mbala niile kpọrọ akwa ụmụ m niile tụọ ha ncha niile ọ dị ọcha and nke ọ bụla ịsụ ịsụtarịa inwego nsogbu n'ụlọ si m n'iru bụ ọsịsọ ọ bụrụ ọsọ akwụkwọ ka ị ga-ahụ amụkwa na ihe a ị tere n'ọnụ abụrụ uhie ọnụ m kezi mgbe o bido kemgbe mụ na gị tekọbara uhie ọnụ asịkpọ nnu Adaobi imebego oyi
Mesiara isori gbogbo ụmụ okorobịa na ụmụ agbọghọ imebego. Asịkwa m onye ntị na-agwa m na o nwere na-etipụ n'ụlọ n'abalị. Adaobi. Hai! Asịkwa m kedu ife ya enye nwa ikike ịbịa gwa m si m na mma akpọgo ya ụlọ akwụkwọ n'anya ka ngwa tupu m mechie anya mmeghe ya bụ na akpụgo fichasị ya n'ọrụ pụọ n'akụkụ rie oke agụ ọkwa gị nwa bụ ihe niile ọkwa ka i nyere nwa ka o ji eme ha onye abụrụgo agbọghọ o jee ije gbom ị na-enye anya oji ije gbom ị mara ije ajere eje n'anya ka ngwakwa onye a efekwa bụ amụsụ o sikwa n'aka na-ebute amụsụ ọ na-eje akwụkwọ ọ na-eje mahadum ị na-ekwu ịmazi na ọta m n'anya ị na-ekwukwanụ ị na-ekwu jidekwa onye ahụ jidekwa onye a mmeyikwa nwa egwu nye n'ọmụnwa ka ọ na-eyiri ife ahụ na-eyi Ife na-emezi dịkwa na ya biko mba nwanne m nwoke ada agaghị efuru akara ekwentị ya na-akpọ kemgbe o kwere aga aga ọ bụrụ na ọ maka netwọk nwa ma o kwere aga onwebeghị otu m na-esibeghị mgbe enweghịgo m elu wetue mmarigo nne n'oisi netwọk kwa o tee n'aka papa ji kpọba dee mana nọmba ya anaghị aga esi na netwọk. Nkechi kụzina n'ihe a ọkụ mana nna anyị nwere ọbara mgbanye m ekụzina ihe a ka ọbara mgbanye na ịghara ịgbago. Papa ihe m maara bụ na ịkpọgidegodi ya ruo afọ ọzọ ọ ya ha aza gị nwoke a bụ ajọ mmadụ. Nna biko echezona n'oge ọzọ biko ịka dị anyị mkpa. Nnọọ ife ndị si wee kote biko nwanne m nwoke bịa kpọrọ nwa m nwaanyị Adaobi ka ha jee Lagos ememe ife ọjọọ wee sị ya kpọrọ ya nna akpọzi ya n'ekwentị kemgbe ọ daga aga ka mgbalụ mụdo ọ dịkwanụ ma nkwa o kwere m ihe ọ ga-emere Adaobi ma ọ na-agakwa otu anyị si wee ba nsogbu adịrọ ka a na-aga n'obi ka ọ ka na-aka ife mma abụ na ọkwa chifụrụ afọ ya efo nkwọ Adaobi zuzuru gị gasị ike biko na-abịa na ị ga-adị gagotere m nri ekwentị. M ga-agotere gị nri ekwentị akpụ m mmiri n'ọnụ were ga gị gagotere m ihe ngwa gị. Onye mara m na-asa akwa gị n'azụ ụlọ ga-anụ ka ị gagote ya n'onwe gị biko na-ekwuzi na-ekwu ọ bụla ya na ị ga-azụzuru gị apụta ihe ngwa gị ị ka na-enye m anya akpụkwụ gịnị mgbe ị n'obodo gị na-eyi akpụkwụ nwaanyị zuzuru ga gote ihe ngwa gị na-eyi akpụkwụ nkwa ka ọ dị gaji gote ihe ngwa gị ọ na-enene m ọnụgo m efe gata ike biko onye iberibe
Jealousy they cause commotion. Kata everywhere. What do you sow? You shall reap. Tragedy be forced. If you throw ball on the wall, oh, it's only come back. My brother, they come suffering. Suffering. Udaduro chacha. De namangugo. Subwadira. Imesi aigeku. Hello? Nkechi, kedu ife ọ bụ? Kedu ife ọ bụ? Okwu imesigo gbuo nna m. Imesigo gbuo nna m, obi adịgo gị mma okwu ya. Nsogbu adịrọ. Imesi ya dị ka iburu ozu ya taba. Dị Chineke ya kpọgo ọkụ. Dị ihe ọma ama m bịanata na ndụ gị. It's not. Ha! Mụwa ka Nkechi na-agbanyụ foonu na ntị. Envy no good, but no good. Jealousy they cause commotion. Kata everywhere. What you sow, you shall reap. Tragedy be forced. If you throw ball on the wall, oh, it must surely come back to you. Ikaka bụ video. Ika bụ film ka m na-agbanyere ụlọ. Scene 1. Nwanne gị anwụgo. Scene 2. Mama gị anwụgo. Scene 3. Nna gị anwụgo. Ka bụ video. Ahụ eje na scene 4. Ka 4. O nwezi ike ọ bụ gị Nkechi na-agbanyụ fon na ntị. Agwụsio ọkwụnụ nwa na-emelụ m o nwere nke nwa o nwere enwere m ike ọkwụnụ nwa na-asị njebe na ụnụ ya na-anụ m ọgụ ọkwụnụ chọọ efi akwụnye m ụnụ efi ọ bụla ewu akwụnye m ụnụ ewu nke ọ bụla ụnụ chọrọ ọkwa mgbusalụ na ọbara eburu m nke ọzọ jee rie. Agwụsio Jealousy they cause commotion. Kata everywhere. What you sow, you shall reap. Tragedy be forced. If you throw ball on the wall, oh, it must surely come back to you. My brother, they come suffering. Greediness is bad, yo. If you shop by shop, oh, in peace and in harmony, we shall live. No kill your brother. Every work will get in paid. Whether good or bad. Nkechi! I don't Nkechi na nwụna! Nkechi bịa.
ka ihe ijiri ekwu n'ekwentị Dị, nna m anwụgo. Nwanne nwoke anwụọla. Ole mgbe? Mana anyị tetere ụra fụ ya ka ọ na-agbọsịsị ọbara tupu anyị na-ebuje ya n'ọgwụ. Hei! Chukwu okike abịa ma! Kedu ihe ezinụlọ m mere ha ji anwụsịsị n'otu n'otu? Enwere ihe ezinụlọ m mere na-adịghị mgbaghara? Biko, kedu ebe ahụ ya nọ kịta? Ọ nọ n'ụlọ nchekwa ozi. Ngwa ihe emetụta na ọbịa ka anyị jee ozugbo ozugbo ka anyị gaa n'oge adịrọ. Nwanne nwoke anwụgo onye nwụrụ anwụ. Tragedy be forced. If you throw ball on the wall, oh, it must surely come back to you. My brother, they come suffering. Greediness is bad, yo. If you shop, I shop, oh, in peace and in harmony. We shall live. No kill your brother. Every work will get in bed. Whether good or bad, yo. I don't talk my own. Onodu. Ndị okenye. Ekene m unu. Obi m dị m njọ, dị m wuteghị nne. Maka na nwanne m Paul arapụgo m. M wee bịa ka nwa na onwere ụgwọ o ji ụmụnna ka agbakọcha ọbụna nkwụ ọkụ unu nye mmiri ụbọchị anyị akwa ya. Nwanne m Paul bụ nwanne anyị ncha. Ọnwụ ya wutere anyị niile. Karụ maka opetu imi anya ede, opetụkwa n'anya imi ede. So anyị na-asị gị were ndidi jide obi gị aka. Ndo Paul abụghị nwanne anyị na. Eke nwute ka m Okwuchukwu. Ndo maka ihe mere nwanne gị. Jide obi gị aka, ọ nwoke ka ịbụ. O nwere onye anya hụrụ gba ọbara. Eziokwu. Paul anaghị abịa ọgbakọ anyị. Anyị ka ọgbakọ. Ị ga-ahụ Paul ebe a, ụmụnọkwa na ya. O wee mee Paul ji ezigbote ụgwọ. Paul ji nnukwute ụgwọ. Ebe nsogbu dị kịta bụ ka a ga-esi kwụ ụgwọ a. Ọkwakwa onye ukwu ụwara. Kedu ka a ga-esi kwụ ụgwọ a? Kịta Paul anwụọla. Ọkwa ya nụ ibe anyị na ama m amekwa ọnụ ekwuru. Onowu na ndị okenye be anyị nsogbu adịrọ. Echere na nke a bụ nsogbu ọbụla. Paul nwanne m nwere mmadụ. Mma akwa Paul kwabi ọcha. Nwanne m fụrụ n'anya. Mma akwa ya ifunu ya emere mbụ. Gbakọ ọnụ ego ọbụla unu ewepụkwa na ife ọbụla na unu agwa odebe ego anyị ka onye m akala ọba ego eji edebe ego n'ụlọ akụ ka m were ego atinye na akpa ụmụnna. Paul nwere mmadụ. Mma akwa nwanne m ya unu echekwana na asị na maka o ji ụgwọ na anyị akwa ya. Okwuchukwu nwoke ka ịbụ anya anụghị ife ikwu maka na a sị na ntị na-anụ ife dị n'ime. Ife m chọrọ ịgwa anyị bụ na anyị ga-ezukọ anyị agbakọ zitere gị ya. Ọ bụrụgodo ụdị ego ezitere gị ya ka ime maka na eme ọsịsọ eme ghara ọdachi. Nke a bụrụ nsogbu mana anyị ka na-asịkwa gị nwee ndidi jide obi gị aka. Onye nara ofu onye ana m azụ
afọ m na ozu Pọl ga-agba mmehie ozu Pọl ga-agba mmehie Akaji Nkechi na Kamsi ihe nji wee kpọpụta unu abụọ ka m lọtara unu na anyị nwere ozi nne anyị nwere ozi nna anyị nwere ozi onye enyemaka ndụmọdụ na-enye unu taa ihe unu nwere ju n'afọ ka ihe unu nwere ju n'afọ ọ ya nwere ndụmọdụ nwere mmeri unu nwanne m nwaanyị anyị nọrọ ihe ikwu mana otu ihe m maara bụ na Chineke mee ka ụdịka ihe adakwasị anyị agaghị agharịpụ anyị. Ama m nwanne m nwaanyị ihe m chọrọ ịgwa unu kịta bụ na aga m esozude Okechukwu na nwa Lagos. Maka gịnịkwa? Ihe a mere m oge mụ na ha bi. Nwanne m nwaanyị ọ kara gị mma otu anyị jere were anya gị fụ ọkwa na-ekwu ya na nwoke a bụ ajọ mmadụ. Ngwa ka anyị nọ n'ozi ka anyị nọ n'otu anyị bụ nwanne gị nwaanyị anụgo m ife ekolo anyị Adaobi gị na ụmụnne unu ezukọ ka ya gbanyere ije na totuo ngịga nsogbu adọrọ ife m chọrọ ka m gwa ụlọ echi nke a mma anaba Lagos mana nna mma agbachi ụlọ be m wee naba mma chi igodo wee naba ị na-aghọta ife m na-ekwu maka gịnị kwazi ụlọ nke a ọ na-ajụ m ọ maka gịnị ịghọtara ife m na-ekwu ka ọ na ịnụrụ ife m na-ekwu ọwụ na anyị nụrụ ife ikwuru anyị nụrụ ife ikwuru anyị na-ekwu ọwụ na nke a gị na nna m tụkwara ego wee lụọ ka anyị ga-esi na wee pụọ ọ gaghị na ọma nne nna gị anwụgo ile ịchọzikwa ije na nini kpọpụta gị na mụ na ya na-adọghị ife a ọnwụgo bụ na ọnwụgo ụnụ amụnwa nwee mana nwoke mgbagha ike ya adụkwanụ cheelu gee ntị abalị a sọsọ ka unu were lahụ ebe a ụtụtụ echi agbachie mbe m naba ụnụ ezigbo na-eti mkpu na okwu unu unu gburu nna ụnụ na-achọ ka unu gbuo m unu gburu nna ụnụ na-achọ ka unu gbuo m mara ekwe unu ya pụ n'ụlọ ichere ma mara ihe na-emenụ abalị ọmụrụ na na-akpa nkata ndị na-ezikwu unu aghara egbu mwakụ na-emerụ nzukọ na-ejere nke dibịa ka egbuo m unu aghara egbu nwanne m onwe na-esogbu m nna anyị na-emebe ọfụma n'ihe gbasara ahịa ya mana ka ị kpataziri kịta amarọ m enwere m ike ịkọwa amakwa m ife na-eme o ịkwadogokwa maka ụlọ rapụgodi maka akwụkwọ ụmụ ọma ka ekwa ihe ụnụ na-akọ nna m o nwerekwa anyị na-ama njakịrị ngwa nsogbu adịrọ ana m aga n'ụlọ akụ nna abata n'oge na-adịrị anya
mba nsogbu adịrọ mma eme nke ahụ mana nọrọkwa na ọfụma achọkwa m nsogbu ọbụla di anyị nọ ise dị chọrọ ịfụ achọrọ m ịfụ ịma na ibe ezigbote enyi m nwoke eziokwu ka ekwu a sị na awọ ada agba ọsọ ife na nkịtị eziokwu ka ekwu ọ bụ na ife ada achụ ya emara ọ na-achụ ife biko nwanne m achọrọ m ka ị soro m ka ndị na nke ọgọ m ọhụrụ achọrọ m ịnụ nwaanyị nke ịtọ maka na ọ ya dị mma chere isi chọrọ ime gịnị nwaanyị nke ịtọ omenala ịlụgo oke mbụ loke abụọ iche loke atọ gị nwa ote anyị dị ịkparị na mana kasa mba ihe ọgarịrịọ ị na-emere onye nsukwu ebere m gị akparị ogbu nsogbu adịghị jee nke ọma akpọkwana mmụọ maka aga meje ị ga-ejekwu ya maka na mbọsa eso gị je na nke ndị bunu mmụọ sị gị na aga nne ọ gịnịkwa ka ihe udo dịrị ụkwa nna anyị udo dịrị ụkwa nna anyị na-akwụchukwu ọ sị na ọ ga-agbachi ụzọ wee igo na wee nawa ka wee mee mkpa ụmụnne m eje onye na-emere okwuchukwu a isi adịkwa ya mma kaba na-eme ya ka ebe ọ ga-esi m ụdị ya onye a nwere afọ ọjọọ obi dị ya njọ ọ ga-anwe ya nwa ụjọ atụ na gị ịnụ ihe m kwuru ọ ga-anwe ya nwa anyị na-abịa ebe a nawazie na aja anyị na-abịa o nwere ebe jee na papa gị nọrọ jee na papa gị nọ onye ka ọ bụ ọ ga-eje rasị ya ọ na-arasị asa esibe eje oge ọ bụla okwuchukwu okwu mgbukwu onwe ebe a nna di anyị okwuchukwu a nsogbu dịkwa ka ihe m ga-eme ekwentị anyị ga-apụ jee kpọọ ndị ichie ndị otu anyị anyị wee jefu ya iji ya maka nsọpụrụ nwa enwe nsọpụrụ ọhụrụ kaira si ajụọ oyi oge ji wee chụọ mkpọchi ụzọ ọrụ onye rụrụ ụlọ na-emezi ụmụaka ka arụsị apịrị ekwe m anya nsogbu adịrọ Okwuchukwu Adaobi nwa nwanne gị mụ na isi ya n'oge ọbịa wee bee akwa sịrịsịrị ga-achụpụ ha ebe a Okwuchukwu ka ihe ụmụazị a mere gị ji chọọ ịchụpụ ha maka gịnị ị ga-eji chụpụ ha gbakere anya ọ ya ka m ji bịa a na-ekwu nke a na-ekwu Okwuchukwu ka omenala anyị si dị ụmụ nwanne gị nwụrụ anwụ bụ ụmụ gị n'eziokwu eziokwu ezinụlọ na-abụ gị ka ọ dị n'aka mana ọ ga-atọgbu onwe ya n'ịbịazi wee si na ụmụ nwanne gị bụ ụmụ gị tata ga-esi n'ezinụlọ apụọ ị na-achụ odudu ka ọ tọọ onye ọ bụrụ na ụmụ gị ka ha bụ mmadụ na-achụ ha ọ ga-asọ gị ịchụpụ akịrị ebe a ga-anọ biko rapụ aka ha nọdụ Okwuchukwu ọwanyịnwa bụ ndị ichie anyị hapụgasịrị be anyị wee bịa mana anyị abịaghị tụrụ gị ụka na be gị mana anyị nwa bụ ndị ichie ha jiri bịa bụ sị hapụ ụmụ nwanne gị ka ha biri hapụ ha ka ha biri ọwụ ndị nwaanyị ka ha bụ nwa obere oge ha lụọ dị hapụrụ gị be gị gị nọrọ be gị achụpụzina ha ọ ya ka anyị jiri bịa nwanne anyị nwoke Okwuchukwu anyị abịaghị ebe a ị na-etiri gị iwu nke ị ga-eme na nke ị ga-eme bụ marakwa na mmiri dị ọrụ na-eju dọkwara na nwa nkịta onye ka ị na-atụpụrụ ya ka o rie nke iwu nna awụ ọsọ nsọ na ọwụ nna ihe niile nna ha dịrọzi nne ha dịrọzi ọ nke bụ nna ha nwere onye ka ị na-atụjere ihe niile ndịrị gị ị ga-agbachi nkịtị nabata ha gbaa lụọ di ibikọrọ ebe niile ọ bụ eziokwu na eze a na-eje na be eze ọzọ agba ọfala anyị abịa ebe a ka anyị tọrọ gị nke ị ga-eme na nke ị ga-eme bụta anyị na-ayọ gị ka ị nabata ụmụazị ahụ dịka ụmụ gị
mee ha ka ụmụ gị gbaalụ ọjị wee ti ihe niile ọgwụ ka ọrịa n'ọnụ ndị baya ụrọ ya Onowu gị na ndị okenye ụmụnna m ekene m ụnụ ntụ unu si bịa o gosi na ụnụ mana ọmụnwa nwe ngwuru a mana ihe na-ewute m ihe nne mụ na ụmụaka gwara ụlọ ife a unu ekporo anyị n'isi na ụdịzi na m bụ onye ala na nchọrọ ịchọpụ ụmụnne m mba ife a ifuru ha bụ ụmụ m ị na-aghọta ihe m na-ekwu nya ife unu na-achọ ịkọwa bụ na ụmụ ka afụ ha n'anya karịa m mbanụ oge ihe ha bidoro ekwuru m ekwu ife a na-ebenu ọ chọkwa n'ibido ọzọ oge nwa nwanne m nwoke nwụrụ agwara m ụnụ sị na nne enyo nwunye nwanne m anya ije ọ na-aga na ije amụ nsu ya je ṅụrụ iyi ọ bụ na ọbanye nwagburu nwa nwoke maka ọ na-abụ ike gwụ ha achọ onye ha ya agbanwere ọbara na nwaanyị a wegwana nwa nwoke gbanwere ọbara ya nwụrụ ajụ o jee ṅụọ iyi kedu ife merenụ ka ọ ṅụrụ iyi kedu ihe ọ nwụrụ ọnwụọ o nwere ikike o ji ata amụ nsu nye ada nwaanyị Adaobi obiri ịkpa ike o wee were nna ya kpaa ike wee gbuo nna ya bụ nwanne m nwoke ka ọ bụchara nna ya onye ọka ọ fọrọ ọmụnwa Adaobi chọrọ igbu m na-agwa ụnụ ya ụnụ ara ekwe ife m ji chụpụ ha n'ụlọ ka a hapụ igbute m maka na ife a na-ebenu obebekwana ọzọ ana m ene ihu na anya ofu na ofu ama m ife unu ncha na-eche unu chọọ ka gị na unu na ụmụnne m ụmụ nwanne m gbuo m unu kpara akụnụba m mana ọ yara eme
Kata everywhere, waiting you sow, you shall reap. Tragedy be force, if you throw ball on the wall, oh, it must surely come back to you. My brother, take them suffering, greediness a bad yo. If you shop, I shop, oh, in peace and in harmony, we shall live. No kill your brother, every work will get in pay. Whether good or bad, yo, I don't talk my own. Nwanne m, ọsọ garị ka ya dị na-aṅụ n'ụlọ mgbe ọbụla garị kamsi ọ gara ike gaghịrụ n'igote nnu biko nnu ụrụ ego m ruru ihe ọzọ m egotekwanụ biko nnu biko ike garị agwụkwana m ike garị agwụgwọ m eziokwu ịkafọ garị na-ekwu okwu anwụkwana gara mgbe ọbụla m na-aṅụ garị ngozugoze ị na-ebekwe n'akwa kịta ozugbo ngwa kuru o
Chukwu na-emekwa n'anya ọzọ. Ka ngwa n'oge. O nwere onye gụrụ mafia mbọsị a si na ọ ga-enyere m aka. Eziokwu. Ọ sị na m bịa were ego ahụ echi ile. Echi. Obi dị na gị wee gaa o. Ọ ya ka mma na ị ga-ata ata ịma n'ime ngwa ngwa emeghara ọdachi. Nwanne m nwaanyị ọ dịka gị ọsịsọ. Ọ dịka gị ọsịsọ. Ọrụ ma onye mere ga echi unu ga-alaghachi ụlọ akwụkwọ. Ọkịmara nke gị nwara ule gị na-abịa ọsịsọ. Ị ga-ele ya Chineke ekene ị ga-alaghachi. Ma onye kwa anyị ego anyị ga-erezi mmiri. Anyị ga-achọ obere ahịa bido ga na-enye anyị ezigbo ego. Anyị ga-eshikwa m ebe a pụọ chọta nnọọ ezigbo ụlọ mara mma n'ọgọdị ebe a. Afọ bidoro ọtọ. Nwanne m nwaanyị, achọrọ m ka m jiri ohere a wee kelee gị n'ihi na kemgbe nna anyị na nna anyị jụrụ enwu gụwa na-eleta anyị anya. Chineke m ya gọziri ise ọnwụ na m eleta hụ unu. Ama m na-agbalị ngụkọ ọnwụ na m eleta hụ unu kekwana onye m na-eleta nwere onye ọzọ nwere ifuru okwu jụụ. Adaobi, anyị wabụ ndị otu anya ekwetego maka ndị guys na ihe obodo gị. N'otu nzu otutu echi niile ị ga-abịa ka n'ụlọ m ka mụ na gị na-abụ soro gaa n'ụlọ akụ ka wee ike ịchọrọ gị ya bụ ego ikwu maka ya. Nsogbu adịrọ ọ Chukwu okike abịa m ga-agọzi unu niile. Agọzikwere gị nwanne m. Nsogbu adịrọ Chigozie gị abịa na ọsọsọ ụmụnne m nọ n'ọnụ ka ọ dị ndị nne na-ekekwa nne ị maka igwe n'ebe eji ọrụ ịtọrọ ụtọ na nwa ka efe n'izu bụ afa
Aha m bụ Adaobi. Adaobi. Nyere ọmarịcha afa nne na nna bụrụ. Ị tọrọ ụtọ ma n'afa ma na ife niile Chukwu gọziri gị. Biko iwe wụ na afa m nke m bụ Emeka. Ma achọkwanụ ka bụrụ anyị nwaanyị. Ọ dị gị nwaanyị? Ị mara onye mbụ? Amarọkwanụ m onye bụ. Ị ma na mbụ onye ori? Nne, a sị iwe ori na ibulu onye oyi. Nsogbu adịrọ. Ị nwere ike izuru obi m. Izuru obi m ọ na-adaba. Anụgo m ife ikuru, nsogbu adịrọ. Mma chọkwana ka m nweta akara ekwentị ka anyị na-akpakọrị. Emeka, ka ọ dịzi n'ụbọchị ọzọ anyị ga-afụ. Nne, akara ekwentị ya adịkwanụ mma. Ebugakwanụ m ya n'isi. Ọ ga-adịkwanụ mma anyị hụ ụbọchị ọzọ m nyezie gị. Ọ ga-aka mma. Nsogbu adịrọ. Chukwu mere mfụkwa ata ya nekwa mfụkwa ata. Ọ bụ eziokwu. Nsogbu adịrọ. Na-enwe ndidi. Nsogbu adịrọ. Ngwanụ ka ọ dị. Ọmarịcha nwa. Chukwu gọziri mbọsị ụka ka egwu mbọsị ụka. Ịtọka. Nwa. Na-atọkwa m ọchị mana ị ma na nwanne anyị nwaanyị na-agba na ọ na-agba n'ọfụma. Ọ na-agba n'obi ụsa were ịbụ nwanne ya nwaanyị. Ka m na-agwakwa gị mana ọ na-abụ ịmakọta nnaasị onwe na nke ya emesikwa wee ike akwụkwọ mana n'elu ịbụ ma m masị ọ gwagoziri m anya obere nkịta ilelesi ule gị gawa mahadum. Nke nọrọ ebe asọmụ esogburu onwe obere oge bụ abatakwa mahadum na ga-anọdụ ya dum obi ahụ n'eziokwu obi bụ nsọ anwụrụ m. Enwetaziri m ihe niile. Ụmụ nne. Ana m aga mahadum. Akwụkwọ m ọ bụrụ afọ m.
Adaobi. Hey. Ah, nne. Ị bịara lọta gịnị ka ị bịa ịzụ? Nwanne m na-amalite mahadum. Isi ka m bịa zụtara ife ọ ga-eji laghachi ụlọ akwụkwọ. Ekene dịrị Chukwu, ekene dịrị Chukwu. Oh. Nne. Kekwanụ ị na-abụcha na-amacha. Ọkwanụ Chukwu, kekwanụ ife mmadụ ga-eme anyị na-amachara atọ na mmanụ. Nsogbu adọ mụ na-aga ka nje fụọ ọyị na mgbago. Nsogbu adịrọ ọnụ ọnwụ na Okechi ga-afịa m na sị ka mụ na gị soro onu. Biko nu ọsịsọ bịa ọsịsọ ka mụ na ya soro pụọ o. Chere ọ na-abịa. Udo. Nkechi, nne m nwanyị, ịma na ihe abụghị mbụ ịga mahadum. Nkechi, ịma ebe isi abịa. Agakwana ebe ahụ gaa soro ndị enyi ọjọọ ga-eduba gị n'ihe ọjọọ. Kwụsị akwụkwọ gị ike. Achọ ụbọchị ị ga-abata ebe a ka obi tọọ m ụtọ. Enughị ife nkwe. Ana m ikwu nwanne m nwanyị. Ama m ebe m si abịa. Marakwa ebe nna ya. Nkwa nna ekwe gị bụ na agaghị m awụ ụnụ n'ala. Ọnụ ya nwa ka m chọrọ n'ịnụ. Ya nwa ka m chọrọ ịnụ. Nsogbu anụghị m efe ikwu. Anya gị ga-emekwa m. Anya gị onwe gị ga-emekwa m. Ọnụgo. Sister. Hey. Adanne. Adanne. Ugbu a anọ m n'ime ekwentị m wee kụọ. Ọ bụrụ ozi si na oil company. Gịnị mekwara? Ha si na ha enyego m ọrụ. Lee,
amarakwa m gị ka onye na-atụ achị ma machigara anya Adanne ana m atụrụ ka chelụ ka ngosi gị Adanne n'enu How Chineke Adanne mụnwa Nkechi mụnwa Adanne mụnwa Adanne ntosile n'enu eziokwu bịa tọka m o wutere m na nne na nna ya nọrọ ndụ efe ifeọma na-abịala anyị ebe ọbụla ha nọ obi nnọọ dị ha asa nwere na anyị na-eme ọfụma enughi ife m kwuru ebekwa n'akwa o kwesịrị ka obi dị gị n'ọsọ nwere onye ka anyị bụzi ya na nwa ya aga Port Harcourt na-ekozi eko nwa ya eje Port Harcourt were ọrụ na oil company sitazisienu nke aga na abụzi ịghahụ ụlọ ọrụ anyị nyere gị ụgbọala akwụ ebe na-ekwu ụgbọala ụlọ ọrụ anyị nke a bụ igodo ụlọ a nke a bụ igodo ụgbọala n'ebe ọ ga-enwe ya ọ bụ eziokwu chelu ị na-achọ ịkọwara m na ụlọ a bụ nke m nke gị ụlọ ọrụ anyị nyere gị ya ụlọ a niile bụ nke m ma ụgbọala gị onwe ya nya ụmụaka che na mma arapụfa ka ha mesapụ arụ ka ha rie akụ na ụba nnafa mụnwa bụ okwu Chukwu ọ chụbara agụ zọgbuo enyi afọ niile na nta mụ na ndị mmụọ na-ekwe nsu were ofu ngajiri ihe nri banụ ndị ọpụfa kịta ha pụọ nku nsobe m ọgụ chọba akụ nna ha chọba akụ nne ha mba ha taba afụ a wee nwụọ nke a bụ igodo mbido ka njegodo ebe a bata ka nke kpa afọ ahụ wepụ aka na mpụ nje ọbụla nwere ụgwọ emela ihe ala na-asọ akwụchiri n'ibe gị ụzọ oyime megide ne nwanne gị sere aka gị na njọ wepụ aka na mpụ nje ọbụla nwere ụgwọ
mkpụrụ onye ọbụla gụrụ n'ụwa na onwere ụgwọ ọlụ mmehie. Adanne, ana m anata obodo ugbu a ịbịa kpọrọ gị na kamsi. Na-abịa ugbu a. Wepụ aka na mpụ, nje ọbụla nwere ụgwọ. Emela ihe ala na-asọ, akwụchiri n'ibe gị ụzọ. Oyime megide nwanne gị, sere aka gị na njọ. Wepụ aka na mpụ, nje ọbụla nwere ụgwọ. Mkpụrụ onye ọbụla gụrụ n'ụwa na onwere ụgwọ. Ụgwọ ọlụ mmehie bụ ọnwụ. Oyime wepụ aka na njọ. Iwe ụmụ mmụọ nọ na-ebu mmụọ. Hello? Ango Badobi. Okay. Nwanne gị nwaanyị nwere ife mberede okporo ụzọ kịta. Anyị chọrọ gị n'ụlọ ọgwụ kịta. M ga-ezitere gị aha ụlọ ọgwụ ahụ na ebe ọ n'ụdị akara ekwentị m kịta. Gbarụ bịawa kịta. Anyị chọrọ ịhụ gịnị. Ya. Oye mere mi ba. Oye abu kwanu mo nanu mo babo. Nanu mo babo. Oye kadira doa. Oye kadira doa. Chukwu okike abịama, kedu ihe ezinụlọ m mere iji gbakọta anyị azụ? Kedu ihe anyị mere na-adịrọ mgbaghara? Kedu ihe ezinụlọ m mere anyị ji anwụsịsị ofu? N'elu ndị mmadụ na-amụzi anyị amụ, ikwu na ibe na-amụ anyị amụ, wee na-asị na ọ bụ ihe anyị metere na-eme anyị ji amụ. Chukwu okike abịama, ana m ayọ gị ka ị gbaghata, bịa nyere anyị aka. N'obodo niile na-amụzi anyị amụ, ha jizi anyị eme ihe ọchị ebe ọnwụ na-agafe ihe gbasara anyị ka a na-ekwuzi. Biko Chukwu, bịa ka ị nyere anyị aka.
ịmakwa ihe na-eme n'obodo anyị na-ebekwa onye ma nwatakịrị nwaanyị a na-akpọ Adaobi ihe na-eme n'ezinụlọ ọ dị m ka aka ya dị ya nne ejụọ m ka njikwa n'ụlọ mụ na onwe m na-enyukwu nwa ya enyi fụrụ nwa ahụ anya dọrọ ya mma nwa ahụ bụ amoosu kpụ ọkụ n'ọnụ ka ọ bụ ezigbo ote ya akwa nke na-eri ozu nna onwekwa ife nkwụ njọsụ kwuo na nna enyi nwa wee sọnsọ ọ otu ife anwa onye na-afụfụ ka ị na-afụ tụrụ ọka ọkpa ya dị atara ngwọ ka mụ na gị na-ebe achọghị m iyi onye ọbụla na-egbu mmadụ achọghị m ayị ogbu mmadụ isi ji ọnụ gị na-ekwu ndị mmadụ na anụ ife ị na-ekwu ozugbo n'ọnụ ndị mmadụ ka m nụbiri ya n'ọnụ ndị mmadụ ka mụnwa bụ Emeka nụrụ ya achọrọ m ife ọbụla ya emebi aka mụ na ezinụlọ m achọrọ nya obodo anyị niile na-ebugharị na-ekwugharị ya a na-ebufe ya obodo niile amụ achọrọ ya mmụọ sịrị na mụ chọrọ ọyị mmụọ sịkwago gaala onwe gị ka m gaala onwe gaala onwe gị ọ na-asị ndị mmadụ gịnị gbasara nwụ na ndị mmadụ wepụ aka na nje ọbụla nwere sọsọ ụmụnna ji enwere ọdịnaya ya ka ndị iro lara n'ike ya ka ndị iro lara n'ike onye mgbakọzaziri onye mụna ya na-ekwesịrị nkata onye mụna ya na-ekwesị nkata onye mụna ya ga-erikọ nri gọzikwara m gị ọkwanụ ọ gị mana dị ka nwa m nwa nwanne m nwoke nwekwana nwa m ka ọ bụ mana nwanne nna o nwere ihe na-esogbu m na mkpụrụ obi. Kedu ihe ọ bụ? Ndị obodo ha niile na-asị na ọmụ gburu ụmụnne m. Ọ na-afụ m ezigbo ụfụ n'obi. Nne, wepụ ya n'obi gị. Ihe mere emekwana ọnụ ga-ekwurịrị. Ọ bụ na ọ bụ na isi adịrọ ha mma, kedu ka ha ga-esi wee na-asị na ọ bụ gị gburu ụmụ nwanne gị? Mụnwa na onwe m ma na ọ bụrụ gị gburu ha. So wepụ ya n'obi gị. Nke ọ nwere ọzọ onye chọrọ igo m ahịa. Ofu oyi m nwetara enweta akpọwazie m onye ọgbụ mmadụ mgbe na o nwere onye mgburu. Ndị obodo niile na-agbazi izu na m gbusiri ụmụnne m, gbuo nne m, gbuo nna m.
ndị nke mkpụrụ ezinụlọ agharịpụla m. Chukwu okike abịa ma biko wepụrụ m ihe mgbu niile nọ n'ụzọ m ka wee nwee udo mkpụrụ obi. Biko chi m, arịọ m gị. Biko nne, ewekwana iwe. Biko ụzọ agbagojuru m anya. Ịma be eze na Ugochitubelu, biko ịma ebe bịa dị. Amara. Nne biko ewena iwe. Ewena iwe. Ka ezi nke ị na-aza m oku etu a. Kekwanụ nke iru gị ka e kesi gbajusi iru etu a, udo adịkwa. Udo dịrọ ịba nghọta. Enwekwanụ m ike ịghọta ọbụna ị gwara m ife na ka ife udo adị. Ụmụnne m na-agbagbo na ha bi. Ha nwere ndị obodo anya na-asị na ọmụgburu ha. Ewo nne, obi gị dajụọ ka mkpụrụ obi fa zuo ike na ndokwa. Ifugoni ya na ọ bụ na ị gwara m ọnụ ka m esi wee ghọta ife na-eme gị. Biko ndo, biko amarọ m ị nwere ike iso m bata n'ime moto ka mụ na gị ka anyị solu chọọ be eze ana. Aga m abatanwu nwoke mana amarọ m onye Igbo. Eziokwu, ama m na ịmara onye mbụ, mana ihe na-emekwa n'ụlọ nọ ka m tinye gị obi ụtọ n'obi, mana udo dị ebe na ama nsogbu m. Nne biko ewe n'iwe, enwere m ike ịnweta akara ekwentị gị? Ekwentị m furu efu, enwerozi m ekwentị. Ewo nne, ngwana kekwana ka m nwee ike isi wee fụ gị ka ebe bụ unu dị. Ngwanụ udo dị ka m gbagharịa anụmanụ na ma achọtanwu ụlọ eze ana Ugochitubelu. Mmesize ife mụ na ya ji n'aka mbịafụ gị, enugo. Biko echegbu na onwe gị, enugo. Ife niile ya dịcha mma. Nne, keki me. Adị m mmile godi manye fụ na m dị mma. Ma afọ m ya. Asị m ka m bịa malụ ka ime.
fụkwanụ ka ife si aga ịma na m kwere gị nkwa mbọsị ya na mma abịa ka mma aka ime mechọrọkwa bịa mana ọ dị mma mana ka ịba n'ime ka ruo ogodi mmiri ka ị nwụọ ọnụ mba enwere m oge ịbawa n'ime na ife emekwanụ njibịa dị oke mkpa asị m ka m fegodo gị nke a bụ nke izizi na amakwanụ m na inwe ụdị ọchị dị etu a ọchị ga-asọgbu na nwa na-asọrịrị tupu nchefu emechazikwa ahụ ebe ọrụ ị na-achọ ịma na ọhụrụ ajụrọ m gị ọ bụrụ ife na-adịrọ mma eziokwu emesi m fụ ya eziokwu o sokwanụ n'ife mee nji wee bịa ịma na m agwarọ gị na onye anwa na-achọ bụ Eze-Ana nwoke a bụ ezigbo onye dibịa ọ na-eme ife omenala asị m ka nje jụọ ese n'isi m na isi ezinụlọ m ka mmakwa na ndụ adị nke bụ eziokwu bụ na ife niile nwoke agwa amụ fancha bụ ife ewu eziokwu fancha bụ eziokwu ana m agwa gị nke bụ eziokwu ana ife mee njikwana wee bịa wụka ma na ọ ga-amasị gị iso m ka ijikwa na-ese malụ na ife omelụ ma onye n'omume gị nsogbu adịrọ oge ọwele kwadosiri sị ka mụ na gị soro ụka usoro ọnụgụ ozugbo ya bụ na enwere nsogbu adịrọ mana ife merenụ bụ na nnaluo ka m kpọọ ya jụọ ya mbọsị ọ ga-enwe efe ka mụ na gị werezi ya ka ije mana ọ dịkwa mmụta ha isi kwuo ya enwe m olileanya na etu o si melụ m ya ọ ga-emekwara m ya ga-emelụ gị ọ dị mma nsogbu adịrọ ka chi gọzie gị agọzikwa gị nne ọ ga-amasịkwanụ m ọ bụ na ị ga-ekwe ka mụ na gị jee ebe dị anya ka anyị nwetakwana onwe anyị ọ bụgodu ofu nghọtago nsogbu adịrọ eso m ga-eje enyi nwere nsogbu kwesịrị ịjụ m ajụ eso m ga-eje daalụrị nne ya ka mmepelu gị ụzọ ngwanụ nwanyị ọma biko akpọta m enyi m nwaanyị a ka ọ bịa gbaa afa ọ sị ka ọ jụọ ese n'isi ezinụlọ ya nne nọ kere afa gị mbụ Adaobi afa onye bịara be anyị si n'afọ ya bụ Adaobi bido gwa anyị ihe na-eme na ndụ ya ọ ga-ebute udo ọ bụ ihe ga-ebute ihe ibido n'ụzọ alụ nai alụkwa ọ gịnị ya bụ ezinụlọ bụ ebe e mere alụ ekwesịrị na a ga-enwe mkpocha na nzacha wee kpụwa alụ dị n'ime ya ọ bụrụ na emere nke a mmadụ ga na-aga n'iru na-anwụ na ya bụ ezinụlọ nna ekwe na ọ dị mkpocha na nzacha ị ga-eje ka ije kpọrọ m onye kacha bụrụ okenye na ya bụ ezinụlọ ọnụ ọ nwere ihe m chọrọ egwu ya nna okenye nwere ezinụlọ anyị bụ nwanne nna m mana mkpọ ya ọ ga-ekwe bịa jee kpọọ ya tụpụrụ nkịta ọkpụkpụ n'ilo hapụzie ya n'ọgwụ ndị mmụọ jee mee ihe m gwara gị mee Adaobi ọ gị na-akpọ kedu ife ọ bụ aga m gaa hụ onye na-eme ihe ọdịnala ọ sị m na mkpọ oge ọ chọ ka ọ fụ gị
n'ịchọrọ ka nje efu onye omenala. Hey! Adaobi, nya ịchọrọ igbu m. Ịchọrọ igbu m nkata ịkpaba asị nse ezubere owu n'otu igbuo m mbanụ. Abụrụkwa m onye na-egbu mmadụ. Emekwa na anọghị m egbu mmadụ. Kekwana otu isi ekwu ọ dị efe anụ a. Ị na-ajụ m? Ife ihe ejigbu m. Ife ihe ejigbu m bụ ka ụmụ m hapụ inwe nna, ntụ isi hapụ inwe nna, ka ha na-agagharị agala elu jee agala na agbadata ala. Yara enweta m. Mba! Yara enweta m. Hey! Iwu ụmụ mmụọ ị ga-ebunwukwa. Ịkọta iwu ụmụ mmụọ ị ga-ebunwukwa. Iwu ụmụ mmụọ ị ga-ebunwukwa. Wepụ aka na mpụ, njọ ọbụla nwere ụgwọ. Emela ihe ala na-asọ, akwụchiri n'ibe gị ụzọ. Oriakụ bịakwa bịakwa n'ụzọ egbeela mmọgbu. Adaobi sị na ya akpọnye m ebe anyị n'ebe m anya. Onye ọdịnala. Gịnị na-eme ife a? Kedu ife na-eme mụnwa Okwuchukwu? Kedu ife m mere Adaobi ji kpọọ m na-agwa m ka m jefu nwoke ọdịnala. Ịfụ na Adaobi na-afụbu nwoke a, na nwoke a na-enyere Adaobi aka, wee na-adalu ana. Adaobi obere nwa a na-aga n'iru. Asụpụ na Adaobi mere nke a, Adaobi emeghị nke a. Gịnị? Mbanụ. Obodo odogwu ka a na-agwa nke a. Mmejere nwa aja ije. Mmejere ihe aja ije. Mmejefu ya. Ijejefu onye isi ntụaja. Agwụsị o ịnọzikwe? Agwụsị. O nwere ife unu si m na-eyi emere. O nwere aja unu si m chọọ ya achọrọ. Kedu ifu m ji rapụ nwa m mụrụ amụ ọ na-arụ ime aka n'anya. Mbanụ. Hey! Tragedy be force. If you throw ball on the wall, oh, it must surely come back to you. My brother, they can suffer. Maka iwe ụmụ mmụọ. Maka iwe ụmụ mmụọ. Katakata everywhere, wetin you sow, you shall reap. Tragedy be force. If you throw ball on the wall, oh, it must surely come back to you. Ị ga-ebunwukwa. Iwu ụmụ mmụọ. Ị ga-ebunwukwa. Ịkọta iwu ụmụ mmụọ. Ị ga-ebunwukwa. Hello? Biko, onwe ife mere? Mba! Ọ bụrụ dị mba!
dị mma mmadụ nọtụkwa n'ọhụpụta n'ezi nata ikuku ife na-achọ ka mbụ gị ama m ọ dịkwa gị obi mma dịkwa mma kedu ife e nwere onye omenala afọ mgbe ọ sị m na ọ ga-ewepụwu ihe mgburu niile nọ na ezinụlọ anyị ọnwụ na anyị ga-abịawa ifo ya eziokwu ka m na-agwa gị nwoke ahụ ọ bụkwa na onye ebe kwanụ ka obi ka m bidogodi n'afọ ya aha ya bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu obi na-eri ifete na Anambra amụkwanụ oge ga-achọ ka mụ na gị soro oge ebe afọ ya ịma na ọkịta ka ị na-agwa mma echebara ya echiche ụbọchị ọbụla mgbapụta anụ dị mma anyị soro jee mbọsị ọbụla ị kwadochara sị m ọta mmemme ka soro gị gawa nke ahụ abụrụ nsogbu adịrị anyị nọtụkwa nọ n'ezi bata n'ime biko irigokwa nne erigo m nri enwekwa adị m mma biko ịba n'ime kpọrọ m chia maka Okay. Ọ nwere ezigbo ozi dị mkpa m chọrọ izi. Ezigbo ozi dị mkpa ichezi ịnyeziri n'ime ụlọ. Ebe a ka m chọrọ ịgwa gị. Ngwanụ ka anyị nwee. Nwunye nwanne nna m ekwetego n'oge si m gafe Ugochitubelu. Obi dị isi aṅụrị. Eziokwu. Mba nke a bụ isi ozi dị mkpa. Onye mere kịta ka m ghọta ihe mere arụ ji asọ gị riri nwa dị mma. Ịgọnị ya nọ. Ngwa ke mbọsọ ọsọ nne. Nwanne Chika dị mma. Mana ị ga-eso na anyị ga. Mba. Onye ọma. Akwụ m gwa gbapụ gị n'ime ụlọ na o nwere ije nche ije gbasara azụmahịa. Mana mụ na ọ mụrụ na ọ ga-adaba mbọsị ga-eme ije na. Ngwa na ebe ị matago be Ugochitubelu, kpọrụzie nwunye nwanne nna gị ka unu chebe. Ma meso unu ji ahụ ma esoro unu ji. Chi ga-azụ unu ekpere ọ ga-asa ọ bụgoro na mmadụ ebe ahụ. Enugu. Asa ọ ga-amasị ka m jee godo nke dị mkpa. Nke gị dịkwa mkpa mana ka m jekwa ka m jee zụọ afịa. Enugu. Ọzọkwakwa. Nkịta anyị na-apụ ụgbọala nwaanyị akpa ya akpa. Dị na-efe m ụgbọala mmanya ya. Ụgbọala onye? Nke gị? Onwe ihe dị ụta. Ị na-anya tọ onye? Ndị bụ na asịrị ugwu. Anụ. Nwaanyị ọ dịghị nwụrụ anwụ ruru ihe na-esi maka na ọ kpara nkwa ahụ siri ngwere bịara ya ọlụ ọkụ gbara chinyere wee kwasa ya iko n'ike nne m wee dụọ ya aka na ntị ihe emena ka onye ọbụla wee nụ ya kpọkwazie na ọgwụ na okwu ka mmadụ nụ na ọ ya egbu ya ihe niile a mesịrị mama marọ ka dị m ya esi m omume dị otu a chinyere n'obi mgbawa wee bụọ ya ọnụ ọ dịka asị na nke a ezuru maka na a na-ekwu na ọkụ mara ọnụ na nsị wụrụ ụkwụ na nwunye ọ gburu ofu nwa nwoke a mụrụ na ya bụ ezinụlọ ọ dịka nke a ezuru
o je gbaa izu ọjọọ ya na eze mmụọ wee tinye nsị na-egbu mmadụ na anya bụ ihe anwa Chinyere ṅụrụ ka o wee dị ka ọwụ mmụọ gburu ya. Ọ ihe ndị a bụ ihe butere nsogbu n'ezinụlọ m. Ekwukwara m ya ekwu na onwe ihe tiri n'ime efe ahụ, etikwa m ya ekwu. Nna anyị biko ka ihe anyị nwee ike ime nkịta, ka ihe nwee ike ime n'ọnọdụ a biko nyere m aka. Si ihe o nwere ike imewu bụ ihe mgbagharụ n'ili ya bụ Chinyere. Ị ga-eji ọjị Igbo na akwa Igbo wee dị na ya bụ iyi wee ya ayịyọ. Ọ bụrụ na ọ gbaghara gị ị mara na ezi ya bụ ezinụlọ ga-enwetakwa udo ọzọ. Jee mee etu a na udo obi ga-abatakwa na ya bụ ezinụlọ. Ngwa gabanụ. Adaka m dịkwa ọcha, ọ bụrụkwa mmụnwa mere ihe a. Biko gbalịzie na Ada biko Amam na mụ n'ezinụlọ m eme ego megide gị. Ihe ọjọọ niile anyị mee. Biko gbalụzianụ anyị biko zienụ. Gbaala mụ n'ezinụlọ m biko nụ. Biko zie. Mana anyị eme ego megide gị biko zienụ. Ayọ ka nna ayọ si gị gbalụzianụ anyị biko zienụ. Ndị nna nna anyị ha eji m ọjị a wee na-akpọku unu, mana ayọkwa unu ka unu biko solu m wee yọọ Chinyere ka ọ bịakwa anyị m n'ezinụlọ m biko. Chinyere biko eji m akwụkwọ wee bịa n'iru gị ịyọ ka ịkwanyere biko kwalụzianụ anyị. Ama na anyị eme ego megide gị biko zienụ. Eji m obi niile wee bịa
Bueno, ya te pedí con me dịka na-agụ akwa dịka mmiri a na-abanye naanị ka iwe chi nyere n'eze Iga fife neme. Gbara m n'egwu nọ. Ege nwe mgbalụ gị. Ị na-agbakwa egwu na-ajụkwa m ka ibe m. Mana ada. Onwe m chọka ịkpa. Ọ dịkwa n'oke mkpa. Mana biko ewekwana iwe. Ekwana ife iwe gị ji iwe m. O nwere ofu enyi m nwoke ifo ya nya ọ sị na o nwere mmasị ebe ị nọ. Mmasịkwa na ọ ga-achọ ka n'ebe mmụọ na ọ ga-achọ ka gị na ya mee ọyị. Gwa gị nwoke a na-achọ ọmụghị ya maka gịnị kwana? Ọ chọrọ ọnụnụ ọ bụzi okwu? Ọ sị ọkwa m n'okwu kama ọ wụrụ okwu gwa ya na m sị achọrọ m biko. Ọ bụkwa na mụ nwapụ onye achọghị. Okwu ihe abụọ egwuregwu ị na-aga egwu sam achọghịzi m ya biko biko. Ada m sịkwanụ gị na m chọrọ ịnụ gị. Ọ m na-egwuregwu ka ị na-egwu efe hapụkwa maka biko biko biko. Ada ọ bụrụ egwuregwu ana m ajụ onwe ka m si gị na m chọrọ ịnụ gị ka isi fute ya. Ọ ga-amasịkwa m isi m kwuo. Ọ ga-amasị gị? Ga-amasị. Ada Ada ị na-agwa m eziokwu? Ada biko ị ga-anụ m? Aga m anụ gị nọ. Ị ga-anụ? Aga m anụ gị. Nke ma gbuo n'onwe ya. Okorozi ya pụta nụ. Ya pụta nụ biko. Ya makwara ezigbo mma. Obi asọgbu m. Ịmana ma mmadụ gwa m na ihe kwete. Ịmakwa ka m nọ na-arala ụla ana m eche echiche ka m na-esi gwa gị ife a ka obi gị esi na ị ga-ewe iwe ịghọtago ụmụ ya. O nwere iwe m ga-ewe obi dị m n'ọsọ ahụ nwere eziokwu mmadụ gwa m na ị ga-agwa ma ọ dị efe aka ngwa dị pesi na ọtụkọ asị eziokwu. Daalụ. Ada ka anyị chọọ n'ebe anyị ga-eche ka anyị dọnọ ka anyị nwee ike this calls for celebration. Eziokwu biko ka anyị gaa ṅụọ obi aṅụrị. Biko ka anyị pụọ. Igbo na-akpịsị anyị. Eziokwu. Hey.
ikote iwu ụmụ mmụọ ị ga-ebunwukwa iwu ụmụ mmụọ ị ga-ebunwukwa wepụ aka na mpụ nje ọbụla nwere ụgwọ emela ihe ala na-asọ akwụchiri n'ibe gị ụzọ oyime megide ne nwanne gị sere aka gị na njọ wepụ aka na mpụ nje ọbụla nwere ụgwọ mkpụrụ onye ọbụla gụrụ n'ụwa na o nwere ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ oyime wepụ aka na njọ iwu ụmụ mmụọ nọ na-egbu mgbu iwu ụmụ mmụọ nọ na-afụ ụfụ ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ oyime wepụ aka na njọ oyime welunu ya nwayọọ ikote iwu ụmụ mmụọ